Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, udo dịrị unu n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ ụmụnna n'ime ihe mgbu nakwa n'ibu arụ. Mgbe anyị na-elefu anya n'otu ụzọ ahụ, anyị ga-ahụta site na nkụzi ihe nke taa na Chineke na-akpọ anyị ikulite ụmụnna anyị dara ada ma kpọghachikwa ha na mmekọrịta nke Kraịst. Ugbu a, ana m agba gị ume na-arịọkwa gị ka ị gee ntị dịka ị na-eme nke a, ka Onyenwe anyị nọnyere gị n'aha Jizọs. Amen. Ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galatia, anyị garakwa n'iru n'isiokwu ahụ dị oke mkpa bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, nke a kpọrọ ụmụnna n'ime ihe mgbu nakwa ibu dị arọ. Echefukwala na ọ bụ site n'akwụkwọ ndị Galatia isi 6 malite n'ahịrị nke mbụ ruo na nke 5 ka anyị were ihe ọmụmụ a na nnọkọ anyị n'oge gara aga. Ọ bụrụ na unu chetara, anyị hụrụ iweghachi nwanna onye dara ada. N'ogo nke mbụ nke iweghachi nwanna, anyị hụrụ onye kwere ekwe onye na-adịghị ike. N'oge nke abụọ, anyị hụrụ onye kwere ekwe onye jupụtara na mmụọ nsọ. Anyị hụrụ ọlụ nke mweghachi, ebumnobi nke mweghachi, akparamagwa nke mweghachi. Anyị na-akwa n'iru ugbu a malite n'ebe anyị kwụsịrị na nnọkọ anyị n'oge gara aga, n'ihi na njedebe nke nnọkọ anyị n'oge gara aga, anyị kwuru maka akparamagwa nke mweghachi nke anyị hụkwara na mpaghara nke 4 nke ahịrị nke mbụ nke akwụkwọ ndị Galatia isi 6. Anyị hụrụ na nnọkọ anyị n'oge gara aga na n'akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi 10 ahịrị nke 13, akwụkwọ nsọ gwara anyị na ọnwa niile bụ ndị na-eche anyị iru bụ ọnwa nke onye ọbụla ọzọ gabigarala, ma ọ bụkwanụ ga-agabiga, ma ọ bụkwanụ na-agabiga. Ma ọ kwụsịkwa n'ebe ahụ. Dịka anyị hụrụ, ọ gara n'iru ma gwakwa anyị na Chineke kwesịrị ntụkwasị obi, onye n'oge ọnwa ahụ ga-emekwa ụzọ mgbapụ ka ị wee nwee ike nagide ya, ka ị wee nwee ike mmeri ọnwa ahụ. Ebe ahụ na-asị otu a: ọ dịghị ọnwa ọbụla nwa nwụrụ unu ma ọ bụghị nke mmadụ na-anagide, ma Chineke kwesịrị ntụkwasị obi, onye na-agaghị ekwe ka anwa unu karịa nke unu pụrụ ịnagide, kama n'oge ọnwa ahụ ọ ga-emekwa ụzọ mgbapụ ka unu wee nwee ike ịnagide ya. Mmadụ ole n'ime unu maara na mmadụ inwe ọnwa abụghị mmehie? Mmehie bụ mgbe mmadụ kwenyere ka ọnwa ahụ merie ya. A na-anwa onye ọbụla, anwara Jizọs ọnwa ma o mehieghị. Akwụkwọ nsọ sịkwara na mgbe ị ruru n'ogo dị otu a, Chineke ga-akwara gị ụzọ mgbapụ. Ọ bụrụkwa na ịgbapụ site n'ebe ọnwa ahụ nọ, ị ga-enwe mmeri n'ebe ọnwa ahụ nọ. Ma ọ bụrụ na ị họrọ ịnọdụ, ị pụrụ ịbụ onye ọnya nke ọnwa ahụ madoro. Ugbo ụmụnne m na ụmụnna m, nke a bụ nkwa nke dị ukwuu rienne. Ma ọ dị mgbe ọbụla ị gụrụ ahịrị nke buru ebe ahụ ụzọ, n'ihi na echere m na ahịrị abụọ kwesịrị ịbụ otu ahịrị. O kwesịrị ịbụ otu akụkụ nke ahịrị a. Eziokwu abụọ kwesịrị ịnọkọ ọnụ. Ndị Kọrịntị nke mbụ isi 10 ahịrị nke 13. Ọ bụ ahịrị dị ukwuu, ma gwalenụ, Ndị Kọrịntị nke mbụ isi 10 ahịrị nke 12 ya dị ukwuu karịa. Lee ihe ebe ahụ sịrị. Ọ sị: ya mere onye na-eche na ọ na-eguzo, ya lezie anya ka ọ ghara ịda. Haleluya! Otu n'ime ịma aka n'iru dị ukwuu nke ị nwere mgbe ị na-enyere nwanna onye dara ada aka bụ inwe uche a n'ime obi gị, sị: n'ezie, amaghị m nnọọ ka nwanna a siri kwenye ka nke a mee ya. Onwe m mara na apụghị m ikwenye ka ihe dị otu a mee m. Ezi enyi m, n'otu nkeji ahụ bụ mgbe anyị chere na ihe dị otu a apụghị ime anyị onwe anyị, anyị na-emeghe ụzọ ime ka o mee anyị. Anyị niile adịghị ike n'ike nke aka anyị. Ọ dịghị onye ọbụla n'ime anyị dị ike n'ike nke aka ya. Anyị niile n'otu n'otu. Ejidekwala onwe gị mgbe ọbụla ebe ị na-asị: ma onwe m apụghị m ikwe ka ihe dị otu a mee m. Gịnị ka ị na-ekwu? Emekwala nke a, n'ihi na ngwa ngwa ị na-eme ya, ị na-emeghepụ onwe gị nye ya ime gị. N'ihi na ngwa ngwa ị na-ekwu ya, ihe na-eme bụ na ị na-achọ igosi na ọ bụ site n'ike nke aka gị ka ị na-eguzo. Enwere ike
ihe ịma atụ dịkarịsịrị mma banyere nke a n'akwụkwọ nsọ bụ Pita. Ọ bụ na ịhụghị ụdị mmadụ Pita n'anya? Mgbe ọbụla m gụrụ akọ banyere Pita, ana m eche na akwụkwọ nsọ ga-abụ nnọọ n'ihi m onwe m ka ejiri dee ya. N'ihi na Pita, eziokwu ụmụnne m na ụmụnna m, o nwere ọtụtụ ịma aka n'iru bụ ndị anyị onwe anyị nwekwara taa. Pita bụ nnọọ onye ekwurekwu dịkarịsịrị ukwuu, ị pụrụ iche maka ya. Ichetara akọ Pita ka ọ sịrị n'akwụkwọ Matiu 26 ahịrị nke 33. Ọ sịrị Onyenwe anyị, ọ bụrụ na a ga-eme mmadụ niile ka ha maa n'ọnya na-arụ gị, agaghị eme ka m onwe m maa n'ọnya mgbe ọbụla. Ma Onyenwe anyị gwara ya sị, n'ezie asị m gị, n'abalị a mgbe oke ọkụkọ na-aka akwaghị akwa, ị ga-agọnarị m ugbo 3. Naanị awa ole na ole mgbe nke a gasịkwara, Pita gọnarịrị Onyenwe anyị n'elu ịkpọ iyi nakwa ịbụ ọnụ niile. Mgbe m hụrụ nwanne onye dara ada, onye a maara amara, ma ọ bụkwara mmadụ onye mụ na ya matara, ekwesịrị ichetara m banyere eziokwu a, na asị na ọ bụghị amara Chineke, ọ pụkwara ịbụ m onwe m ga-anọ n'ime ọnọdụ ahụ. Apụrụ m ịdanye n'ime otu ihe ahụ nke ya onwe ya dabanyere n'ime ya. Ọ ga-amasị m iche na apụghị m ime ya. Nke a bụ ezi echiche. Ọ ga-amasị m iche na ọ bụghị ihe pụrụ ime nye m onwe m. Ana m ekpekwa ekpere na-arịọ Chineke ka ọ ghara ime m n'oge ọbụla, ma ekwesịrị m ịghọta oge niile na ebe m ka nọ n'ime okpokoro anụ arụ nke mmehie. Ọ bụ ihe dị mfe ime ihe nke pụrụ ịgbawa mmadụ niile hụrụ m n'anya obi, nkekakwa nke ịgbawa obi Chineke. Ekwesịghị m n'oge ọbụla, dịka m na-enyere ndị ọzọ aka n'ime nsogbu ha, ikwenye ka ọ bata m n'obi bụ echiche a na m onwe m agafewo ogo nke ịdaba n'otu nsogbu nke ndụ ahụ. Nke a bụ eziokwu banyere anyị niile. Ọ bụ ya bụ ihe Pọl chọrọ ka anyị ghọta. Ọ chọrọ ka anyị ghọta ya sitekwa n'ụzọ dị otu a, nwee ezi mkpachara anya. Ọ bụghịkwa naanị mkpachara anya, kama nweekwa anya na uche dị nkọ n'ihe nke ime mmụọ. Ọ bụghịkwa naanị nke a, kama anyị kwesịkwara ịdị ike n'ekpere. Anyị kwesịrị iyikwasa ngwa agha niile nke Chineke ka anyị wee nwee ike iguzogide ajọ onye ahụ. Ugbu anyị kwuo banyere iwughachi nwanna, ka anyị banye ngwa ngwa ugbu a na agba nke abụọ nke ebe ọgụgụ a. Agba nke abụọ nke akwụkwọ ndị Galatia 6 mmalite n'ahịrị nke 1 ruo na nke 5 bụ banyere iburite ibu na-anya ibe anyị. Gee ntị ka m gụpụta ebe ahụ niile. Ọ na-asụ otu a: na-eburitenụ ibu na-anya ibe unu, na-edebezikwanụ iwu Kraịst n'ụzọ dị otu a. N'ihi na asị na mmadụ na-eche na ya bụ ihe mgbe ọ na-abụghị ihe ọbụla, ọ na-aghọ onwe ya aghụghọ n'obi. Maka onye ọbụla nwapụta ọlụ nke aka ya, mgbe ahụ ka ọ ga-enwekwa ihe ọ ga-anyara isi n'ebe naanị ya onwe ya nọ, ọ bụghịkwa n'ebe ibe ya nọ. N'ihi na mmadụ niile n'otu n'otu ga-ebu ibu nke aka ha. Ị hụrụ ya? Ọ sịrị n'ahịrị nke abụọ, na-eburịta na ibu na-anya ibe unu, na-edebezikwanụ iwu Kraịst n'ụzọ dị otu a. Ugbu a n'akwụkwọ agba ọhụrụ, anyị nwere ọtụtụ ntụziaka nke ihe ndị anyị kwesịrị ị na-emeritara onwe anyị. E nwere ọtụtụ ahịrị akwụkwọ nsọ ndị na-enye anyị ntụziaka nke eziokwu banyere ibe unu. Ọ jupụtara ebe niile, ibe unu. Ụfọdụ n'ime ha bụ na akpọrọ anyị ikperitara onwe anyị ekpere. Ebe ahụ sịrị na-ekperịtaranụ ibe unu ekpere. Nke ọzọ bụ hụrịtanụ ibe unu n'anya. Nke ọzọ bụ na-agbarịtanụ ibe unu ume. Nke ọzọ bụ ka ihe mmadụ ibe unu na-atọrịta unu ụtọ nke ukwuu. E nwekwara nke ọzọ, na-elerịtanụ ibe unu ọbịa. Ugbu a Pọl na-agakwa ịgbakwunye ntụziaka ọzọ nke bụ na-eburịtanụ ibu na-anya ibe unu. Ugbu a mara m na enwere ụfọdụ mmadụ ndị ga-asị, onye ọzụzụ atụrụ, aghọtaghị m nke a. Echere m na akwụkwọ nsọ sịrị na ọ bụ Chineke bụ ya bụ onye na-ebu ibu anyị. Abụọma 15 ahịrị nke 22 sịrị, tụkwasị Jehova ihe o nyeworo gị dịka ịbụ, ya onwe ya ga-anagidekwa gị. Nke a bụ eziokwu ezi enyi m. Ị gakwa n'akwụkwọ Pita nke 5 ahịrị nke 7, ọ sị, tụkwasịnụ ya nchegbu niile unu na-echegbu onwe unu, n'ihi na ihe niile banyere unu na-emetụ ya n'obi. Ezi enyi m, ihe ndị a bụ eziokwu. Ahịrị ndị a niile bụ ka o si dị. Ma ugbu a ka m jụọ gị ajụjụ a: m kwesịrị iburịta ibu na-anya nwanna m, ka m kwesịrị ichere ka Chineke mere ya nke a? Ka m jụkwa gị ajụjụ ọzọ: ọ bụ ihe dị mma nye gị na Chineke na-alụ ụfọdụ ọlụ ndị kachasị mma site n'aka ndị mmadụ? Chineke ga-eburu gị ibu na-anya gị
site n'imetụ nwa ya ọzọ n'ime ezinụlọ ya aka n'obi. Onye ahụ ga-abịakwa guzorokwa n'akụkụ gị ma nyekwara gị aka ibu ibu ahụ dịka unu ejekwa ije n'ime ya, nke ọ bụghị eziokwu. Akwụkwọ nsọ na-agwa anyị na mgbe anyị na-eburite ibu n'anya ibe anyị, anyị na-alụ ọlụ nke Chineke. Mgbe anyị na-eburite ibu n'anya ibe anyị, anyị na-enye aka ime ka emezuo okwu Chineke n'ime ndụ ndị mmadụ bụ ndị anyị maara. Akwụkwọ nsọ sịkwara n'ihe nlọpụta nke iburite ibu n'anya ibe anyị dị otu a. Ọ sịrị, na-eburịtanụ ibu n'anya ibe unu, na-edebezikwanụ iwu Kraịst n'ụzọ dị otu a. Ezi enyi m, ị maara ihe iwu nke Kraịst bụ? Ị maara ihe bụ iwu Kraịst? Mụ onwe m maara ihe iwu Kraịst bụ. Iwu Kraịst dị n'ebe a n'oziọma Jọn isi 13 ahịrị nke 34. Ọ ga-amasịkwa m ka anyị kerịta oke n'ime ya. Jọn isi 13 ahịrị nke 34. Ọ sị, iwu ọhụụ m na-enye unu ka unu hụrịta ibe unu n'anya dịka m hụrụ unu n'anya, ka unu onwe unu hụrịtakwa ibe unu n'anya. Ị hụrụ ya? Iwu ọhụụ ka m na-enye unu ka unu hụrịta ibe unu n'anya dịka m hụrụ unu n'anya. Ịmatawo ya ugbu a, kwa ya? Ị nwere m chekwube na ịmatawo ihe bụ iwu Kraịst. Ọ bụ iwu nke ntụziaka ọhụrụ ka anyị hụrịta ibe anyị n'anya. Jọn isi 15 ahịrị nke 22 kwukwara ya ọzọ sị, nke a bụ ihe m nyere n'iwu, ka unu hụrịta ibe unu n'anya dịka m hụrụ unu n'anya. Gee ntị ka ịnụ ihe Pọl na-ekwu. Ọ sịrị, na-eburịta na ibu n'anya ibe unu, na-edebezukwanụ iwu Kraịst n'ụzọ dị otu a. Anyị sị na iwu Kraịst bụ gịnị? Ka anyị hụrịta ibe anyị n'anya dịka Chineke n'ihi Kraịst hụrụ anyị n'anya. Haleluya! Ọ bụ nke a mere n'ihe ọmụmụ anyị n'akwụkwọ ndị Galatia, nke jupụtara n'ihe gbasara iwu nakwa enweghị ikike nke iwu ịzọpụta anyị, Pọl nyere anyị nkọwa dị ukwuu banyere iwu. N'akwụkwọ ndị Galatia isi 5 ahịrị nke 14, ọ sịrị, n'ihi na ya edebozuo iwu niile n'otu okwu, bụ nke a, hụ onye agbata obi gị n'anya dịka onwe gị. O wee banye ime ngụpụta nke ihe niile ahụ e nyere n'iwu, mmekwa ka anyị mara na ọ bụrụ na ị hụrụ onye agbata obi gị n'anya dịka onwe gị, nke mbụ na mbụ ị gaghị akwasị nwunye ya iko. Ọ bụrụ na ị hụrụ onye agbata obi gị n'anya dịka onwe gị, ị gaghị ezu ya ori. Ọ bụrụ na ị hụrụ onye agbata obi gị n'anya dịka onwe gị, ị gaghị agba ama ụgha megide ya. Ị gaghị eji aha ya akụ asịrị. Ị gaghị ezuru ihe na-abụghị nke gị nke bụ nke ya. Ị gaghị enwe anya ukwu n'ebe ihe o nwere nọ. Iwu a nke na-asị na ọ bụrụ na ịhụ onye agbata obi gị n'anya dịka onwe gị, ị na-emezu ihe niile e nyere n'iwu, bụ banyere ọkara nke 2 nke iwu 10, bụ nke a kpọrọ Dekalọg. Ọ bụ mpaghara nke na-ekwu banyere mmekọrịta n'etiti anyị na ndị agbata obi anyị. Ma mgbe ọhụrụ bịara masịkwa ka m nye gị ụzọ dị mfe nke ị pụrụ iji debezi iwu isii niile ndị a. Lee ha ebe a: hụ onye agbata obi gị n'anya dịka onwe gị. Ọ dịkwa mkpa ọzọ ọbụla ọ dị nye gị inye onwe gị nsogbu maka ihe ndị nke ọzọ. Hụ onye agbata obi gị n'anya dịka onwe gị. Mgbe nke a gasịkwara, Jizọs bịara masịkwa, lee iwu m n'ebe a. Nke a bụ ya bụ iwu ọhụrụ ahụ. Nke a bụ ya bụ iwu nke Kraịst. Gịnị bụkwa iwu nke Kraịst a? Hụrịta na ibe unu n'anya dịka m onwe m hụrụ unu n'anya. Kraịst hụrụ anyị n'anya, ruekwa na ọ tọgbọrọ ndụ ya n'ihi anyị. Ọ bụrụ na m hụrụ onye agbata obi m n'anya, nke a pụtara na m ga-adịkwa na njikere ịtọgbọ ndụ m n'ihi ya. Ọ bụrụ na m ga-adị na njikere ịtọgbọ ndụ m n'ihi onye agbata obi m, nke a pụtara na apụghị m ime ya ajọ ihe ọbụla, n'ihi na m onwe m dị na njikere ịtọgbọ ndụ m n'ihi ndụ nke ya. Hụ onye agbata obi gị n'anya dịka onwe gị. Hụrịta na ibe unu n'anya dịka m onwe m hụrụ unu n'anya. Ya mere, kedu ka m kwesịrị isi burịta ibu n'anya ibe anyị? Ibu n'anya nwanne m, ọ dị mma ka anyị kwụsị naanị otu nkeji ma jụkwa onwe anyị ajụjụ a. Ọ bụrụ na Kraịst na ebe ugbu a, kedu ka Kraịst ga-esi burịta ibu a? O kwesịrị ka m mee ya n'otu aka ahụ nke Kraịst kwesịrị isi mee ya. Amara m na oge a bụ oge dị ike nye ọtụtụ mmadụ, ma nke a dokwara m anya na n'ime ihe ndị a niile, enwere ihe Chineke na-agwa gị. Enwere ihe nke ị pụrụ ime. Ya mere, anọdụkwala ala na-ekwukwa banyere ihe niile apụghị ime. Rịọ Chineke ka o nyere gị aka ịhụta ihe nke ị pụrụ ime. Mgbe o gosikwara gị, tinye ngụ gị n'okpuru ụfọdụ n'ime ibu ndị ahụ, ma nyekwara nwanne gị ma ọ bụ nwanna gị aka ịgabiga oke ihe ike ndị a. Ọ bụrụ na Chineke gọziri gị, ọ gọziri gị n'ihi otu ebumnobi. Ebumnobi a bụkwa ka ị bụrụ ngọzi nye onye ọzọ. Anyị ekwesịghị ịnọdụ ala ma sịkwa, ewo, ọ bụ nnọọ ihe dị mwute na ha apụghị ibu ibu nke aka ha. Ọ bụ nnọọ ihe dị mwute na ha apụghị ime ihe ndị dịịrị ha. Mba, akwụkwọ nsọ sịrị anyị onwe anyị
bụ ndị jupụtara na mmụọ nsọ. Anyị onwe anyị bụ ndị na-eje ije na mmụọ nsọ. Anyị onwe anyị bụ ndị dị ike. Anyị onwe anyị bụ ndị na-ejekọ ije na nwekọrịta nke onye nwe anyị. Anyị kwesịrị iburịta ibu na anyị ibe anyị. Akwụkwọ nsọ sịkwara na mgbe anyị na-eme nke a, anyị na-emezu iwu nke Kraịst. Ahụrụ m nke a n'anya nke ukwuu. Mgbe anyị na-eme nke a, anyị na-emezu uche Kraịst. Anyị na-emezu iwu Chineke. Ị na-ahụ ebe a? Nke a bụ ya bụ iwu nke Kraịst. Nke a bụ ya bụ iwu nke onye ahụ kpọrọ anyị oku na-enye anyị. Hụrịta na ibe unu n'anya dịka onwe unu. Na-eburịtanụ ibu na anyị ibe unu. Haleluya! Hụta mmetụta nke anyị kwesịrị inwe n'ahịrị nke atọ. Ahịrị nke atọ sịrị, n'ihi na a sị na mmadụ na-eche na ya bụ ihe mgbe ọ na-abụghị ihe ọbụla, ọ na-aghọ onwe ya aghụghọ n'obi. Ugbu a echere m na ahịrị nọ n'ebe a n'ihi na ọtụtụ oge ihe mere anyị adịghị eburịta ibu na anyị ibe anyị bụ n'ihi na anyị na-eche na anyị akarịwo ime nke a. Adịghị m ebu ibu, ọ bụghị m ka nke a dịrị. Nke a bụ ka echiche ụfọdụ mmadụ sịrị dị. Ha na-asị, anara m eme nke a ọtụtụ afọ ndị gara aga, agafewo m ogo ime nke a. N'ezie, anụwo m ka ụfọdụ ndị ọzụzụ atụrụ na-ekwu nke a n'oge agafewo mgbe ha na-alụ ụmụ obere ọlụ ndị a. Anyị emewo nke a mgbe anyị malitere ọhụrụ. Anyị emewo nke a mgbe anyị ka na-achọ ndị otu ọgbakọ. Anyị agafewo ogo nke a, anyị abanyewo n'ogo ọzọ dị elu. Ma Pọl sịrị, n'ihi na a sị na mmadụ na-eche na ya bụ ihe mgbe ọ na-abụghị ihe ọbụla, ọ na-aghọ onwe ya aghụghọ n'obi. Ezi enyi m, kpachara anya. Echiche uche dị n'ebe a bụ na ọ bụrụ na anyị agaghị eburịta ibu na anyị ibe anyị, ọtụtụ oge ọ bụ n'ihi na anyị chere na anyị akarịwo nke a, ma ọ bụ na anyị agafewo ogo ime ihe dị otu a. Ọ bụ nganga anyị na-egbochi anyị ijeritara ibe anyị ozi ịchụ àjà. Ọtụtụ oge anyị na-eche na anyị bụ ihe. Ezi enyi m, ana m eche na m bụ ihe, ebe ọ bụ na n'eziokwu ọ dịghị ihe ọbụla anyị bụ. Kedu ka ị pụrụ isi bụrụ ihe ebe ị na-emebi iwu nke Kraịst? Kedu ka ị pụrụ isi bụrụ ihe ebe ị na-enupụ isi na ntụziaka nke Kraịst? Kedu ka ị ga-esi bụrụ ihe ebe na-adịghị eme ihe edere n'akwụkwọ nsọ? Ọ sị, na-eburịta na ibu na anyị ibe unu. Ọ bụrụ na ị kwenyeghị n'ime nke a, kedu ka ị ga-esi bụrụ ihe? Ugbu a lee nchịkọta ya n'ebe a. Ndị Galatia 6:6 ahịrị nke 4 nakwa nke 5. Ọ sị, maka onye ọbụla nwapụta ọlụ nke aka ya, mgbe ahụ ka ọ ga-enwekwa ihe ọ ga-anyara isi n'ebe naanị ya onwe ya nọ, ọ bụghịkwa n'ebe ibe ya nọ, n'ihi na mmadụ niile n'otu n'otu ga-ebu ibu nke aka ha. Ugbu a ka m nyere anyị aka na nke a, n'ihi na nke a yiri okwu megidere onwe ya, ọ bụghị eziokwu. Kama ị ga-anọ na-enyocha onye agbata obi gị, werekwa onwe anyị na-atụnyere ha. Anyị kwesịrị inyocha ọlụ nke aka anyị. Anyị ga-ebu ibu nke aka anyị. Otu ụbọchị anyị niile ga-eguzo n'iru Chineke ma nyekwa ya ngọzi nke ihe niile anyị mere. Ọ bụrụ na etinye n'ụzọ ọzọ, ọ bụghị ngọzi nke ihe onye agbata obi anyị mere, ma ọ bụ ihe ọ na-emeghị ka anyị ga-enye Chineke. Mba, anyị ga-enye ngọzi maka ihe nke anyị onwe anyị mere. Akwụkwọ nsọ sịrị na mgbe anyị ga-eguzo n'iru Chineke, anyị agaghị eguzo dịka otu mmadụ, anyị agaghị eguzo dịka nzukọ, anyị agaghị eguzo dịka ọgbakọ. Anyị niile ga-eguzo n'otu n'otu, onye ọbụla n'okpu isi ya. Onye ọbụla kwa ga-enye ngọzi banyere onwe ya nye onye nwe anyị. Akwụkwọ ndị Rom 14 ahịrị nke 12 sịkwara, ya mere otu a onye ọbụla n'etiti anyị ga-aza ajụjụ banyere onwe ya nye Chineke. Ị hụrụ ya? Ọ bụ ya bụ ihe Pọl na-ekwu n'ebe a. Onye ọbụla n'etiti anyị ga-aza ajụjụ banyere onwe ya nye Chineke. Ma ugbu a ka anyị lee anya n'akwụkwọ ndị Galatia 6 ahịrị nke 2 nakwa ndị Galatia 6 ahịrị nke 5, ma jụọkwa onwe anyị ajụjụ ma ahịrị abụọ ndị a ma ha megidere onwe ha. N'akwụkwọ ndị Galatia 6 ahịrị nke 2, a gwara anyị ka anyị na-eburịta ibu na anyị ibe anyị. Mana akwụkwọ ndị Galatia 6 ahịrị nke 5 a gwara anyị ka anyị buru ibu nke aka anyị. Ugbu a gịnị ka Pọl na-achọ ịgwa anyị n'ebe a? Ọ dị mma, ọ bụ ihe dị oke mmasị. Ọ bụrụ na ị mụọ nke a n'asụsụ nke agba ọhụrụ, nke bụ asụsụ Grik, ị ga-enweta ya ngwa ngwa, n'ihi na Pọl jiri okwu abụọ dị iche iche kwuo banyere ibu. N'akwụkwọ ndị Galatia 6 ahịrị nke 2, o jiri okwu Grik nke bụ baf n'asụsụ Grik. Baf,
ibu nke ga-adị ike, otu onye ibu n'onwe ya. Okwu nke abụọ nke o jiri n'ahịrị nke ise bụ okwu nke bụ option. Nke a bụ dịka ibu nke akpa nke onye agha na-ekonye n'azụ ya oge ha nọ n'agha. Nke mbụ cheta bụ baf, nke abụọ bụ option. Nke mbụ bụ ibu dị arọ nke ukwuu ruekwa na otu onye naanị ya apụghị iburu ya. Nke ọzọkwanụ nke bụ nke abụọ nke o jiri n'ahịrị nke ise bụ option, nke bụ ibu nke dịka akpa mmadụ pụrụ ikonye n'azụ. Ụdị nke a ndị agha na-eji ebu ihe ndị dị ha mkpa. Ihe Pọl na-ekwukwa bụ nke a: ejekwala agha ma ọ bụrụ na ibughị akpa option gị. Agakwala agha ma ọ bụrụ na ị dịghị na njikere were ihe niile dị mkpa. Nke ahụ bụ oke na ọlụ dịrị gị. Ma dịka ị nọ n'ụzọ, cheta na ị ga-agafeta mmadụ onye bụ ibu dị arọ nke ukwuu dịka baf, ruekwa na ha ga-achọ enyemaka gị. Lezie anya nke ọma n'ebe akpa nke gị onwe gị nọ. Dozie ndụ gị n'usoro. Ị ga-ahụtakwa onwe gị n'ọnọdụ kachasị mma inyere nwanna gị aka buru ibu ya maka akwa n'iru. Anyị kwesịrị ịhazi ihe ndị a nke ọma n'ụzọ anyị siri na-agagharị na-ejere onye nwe anyị ozi. Lekwa ya ebe a, aga m agbakwa mbọ ikwu ya n'ụzọ kachasị mma nke m pụrụ. Ụmụnne m ndị nwoke na ndị nwaanyị, anyị kwesịrị idozi ndụ nke anyị onwe anyị n'usoro dịka o kwesịrị. Anyị kwesịrị ịrịọ Chineke ka o nyere anyị aka ka anyị nọ n'ebe anyị kwesịrị ịnọ, ka anyị nọ na njikere nye Chineke maka ihe ọbụla ọ chọrọ ka anyị mee, maka ihe ọbụla ọ chọrọ ije anyị mee. Kwazie akpa njem gị, debekwa ya na njikere. Debe ihe niile ndị dị mkpa na njikere ime njem. Malitekwa ime njem nke ndụ na nghọta n'otu ebe n'ogologo okporo ụzọ a. Chineke ga-agwa gị ka itinye ngo gị n'okpuru ibu arọ onye ọzọ ma nyekwara ha aka na njem nke ndụ. Ọ bụrụ na imewo ka ọtụtụ ihe bajuo n'ime akpa gị, nke mekwara ka ọ dị arọ nke ukwuu, ruekwa na ọ bụ ihe dị ike nye gị onwe gị ibu ya naanị gị, ị pụghịzi nọ n'ọnọdụ inyere onye ọzọ aka. Ya mere Pọl na-enye anyị usoro ibi ndụ dị ukwuu nke ka nke maka ụdị oge a nke anyị na-ebi n'ime ya ugbu a dịka ndị nke Kraịst. Anyị kwesịrị inyere ụmụnna anyị ndị dara ada aka. Anyị kwesịrị inyere ha aka ma burịta ibu ha dị arọ, ka Chineke pụrụ ime ihe niile bụrụ onye a ga-asọpụrụ ma buliekwa elu n'etiti ndị ya. Ndị mmadụ na-ajụ oge niile, kedu ka m pụrụ isi rute eluigwe? Ọtụtụ oge kwa ndị mmadụ ọzọ na-azaghachi site n'ịsị ha, ngwanụ ma ezi ihe bie ezi ndụ. Ma nke a abụghị ihe Jizọs kwuru. Jizọs sịrị mba, naanị ihe ị ga-eme iji wee rute eluigwe bụ ịsị, achọrọ m enyemaka. Chineke na-akpọbatakwa onye ọbụla bụ onye dị na njikere ịnabata enyemaka ya. Nke bụ eziokwu bụ na ya onwe ya imewo nsọmokwu nke mbụ. Ahụrụ m akụkọ nke nwa mmefu n'anya nke ukwuu. Echetakwara m oge anyị kwuru banyere ya mgbe anyị nara eme usoro ọmụmụ ihe nke nwudo site na amara. Ewepụtara m otu ihe nke m chere na ndị mmadụ na-aghọtahie na nkọwa nke ilu a kamgbe ọtụtụ afọ. N'oge niile mgbe ọbụla na-akọ akụkọ ahụ, lee ka esi akọ ya. Ha na-asị na nwa okorobịa ahụ rapụrụ ezinụlọ ya wee gaa n'obodo dị anya. Ọ nọkwara n'ebe ahụ na-azụ ezi. Mgbe ọ ghọtakwara ihe niile nke ọ pụrụ inweta n'ụlọ nna ya, akwụkwọ nsọ sịrị na ọ ghọtara onwe ya. Mgbe ahụ ndị ozizi niile nke akwụkwọ nsọ sịrị na n'ime ebe ahụ a na-azụ ezi na ọ natara nzọpụta. Ọ ghọtara onwe ya wee lọghachitakwa n'ụlọ nna ya. Ma nke ahụ abụghị ihe merenụ. Mgbe a sịrị na ọ ghọtara onwe ya, ihe ọ pụtara bụ na echiche ya lọghachiri. O legharịrị anya mgbe ọ hụtakwara ọnọdụ ya n'etiti ezi ndị ahụ. O chetara ọnọdụ ya n'ụlọ nna ya. O wee kpebie na ọ chọrọ ọnọdụ ya n'ụlọ nna ya karịa ọnọdụ ya n'etiti ezi ndị a. Ọ bụ mgbe ahụ ka echiche ya lọghachiri. Ọ bụghị n'obodo dị anya ka a zọpụtara ya. Mba, akwụkwọ nsọ sịrị na ọ lọghachiri ụlọ. O rutere na mbata nke obodo ya nke ọ rapụrụ kamgbe ọtụtụ afọ gara aga. Obodo ya ebe o tolitere. Oge niile akwa nna ya guzoro n'otu ebe dị elu na-eche ya na-ele anya. Cheta, mgbe ọ nọ n'ụzọ ịlọghachi, nwa mmefu ahụ doziri nwa obere okwu nke ọ ga-agwa nna ya ka o wee nwee ike ịlọghachitakwa n'ime ezi amara ya ọzọ. Eleghị anya, nna ya nwere ike inye ya ọnọdụ dịka otu n'ime ndị odibo ndị na-alụ ọrụ n'ụlọ ya. Akwụkwọ nsọ sịrị na dịka nwa mmefu ahụ na-erute nso, nna ya onye na-elepụ anya site n'ebe dị anya hụtara ojijere ije ọ maara nke ọma. Agadi nwoke akwa, onye yi uwe mwụda ndị Juu, onye na-ekwesịghị ịgba ọsọ n'ime uwe mwụda, nakwa n'ihi afọ ya nke gbagotaworo. Onye ịgba ọsọ pụtakwara na ọ ga-etufu ugwu ya. Chiliri uwe mwụda ya elu ma gbakwa ọsọ dịka onye nzuzu irute n'ebe nwa ya nwoke nọ. Tupu nwa ya nwoke ga-emeghe ọnụ ikwupụta okwu ọbụla, ọ makụrụ ya. Akwụkwọ nsọ sịkwara na ọ malitere isusu ya ọnụ ọtụtụ ugboro. Ọ bụghị n'ihi na nwata ahụ sịrị ya, nna biko emeghewo m. Ọ bụ ịhụnanya nke nna
nabatara nwa ya n'ụlọ. Nke ahụ bụ ya bụ oge awa nke nlọta ya. Ọ bụkwa otu a ka ọ dị oge niile. Ị maara ndị mmadụ na-asị, ị bụ onye maara ka esi achọ? Akwụkwọ nsọ gwara anyị na ọ dịghị onye ọbụla maara ka esi achọ. Ọ dịghị onye ọbụla na-achọ Chineke. Ọ bụ Chineke bịa bụ onye maara ka esi achọ ihe. Mgbe a bịakwara n'ihe gbasara inyere nwanna onye dabara na njehie aka, anyị kwesịrị ịdị ka Chineke anyị. Anyị kwesịrị ijiri ọzọ gbakụrụ nwanna dị otu a ma makọkwa ya. Anyị kwesịrị ịmakụ ya ma gwakwa ya banyere ịhụnanya anyị nwere n'ebe ọ nọ, ma gbakwa mbọ inyere ya aka ịlọghachi ma doziekwa ndụ ya n'usoro ọzọ. Anyị kwesịrị inyere ya aka bulite ibu ya ma nyerekwa ya aka lọghachita n'ụlọ. Ụmụnne m ndị nwoke na ụmụnne m ndị nwaanyị, anyị adịghị eme nke a nke ọma. Otu onye sịrị na ọ bụ naanị ndị agha nke Kraịst bụ ndị agha ndị na-agbagbu onye nke ha nwere mmerụ ahụ. Ma ekwenyere m na ọ bụrụ na anyị were okwu a dịka okwu Chineke, kwenyekwa na ya, ọ bụrụ na anyị kwenye akwụkwọ nsọ nke bụ okwu Chineke, anyị ga-amalite ibi ndụ dịka Chineke chọrọ. Anyị pụrụ ịgbanwe akparamagwa nke ndị niile gbara anyị gburugburu. Ndị mmadụ ga-amalitekwa ịmata anyị dịka ndị nke Kraịst, ndị na-enyere ndị ọzọ aka ịlọghachite ụlọ ma dosiekwa ndụ ha n'usoro. Nke a bụ ebumnobi Chineke. Nke a bụkwa ya bụ ebumnobi nke onye ozi ya, ka onye nwaanyị gosi unu dịka unu etinye okwu ndị a n'ọlụ n'aha Jizọs Kraịst. Amen. Ka ngọzi Chineke dịrị gị, gị onye gewere anyị ntị n'olu taa. Ekwenyere m na onye nwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị. Anyị ahụtawo site na ihe ọmụmụ a na ọ bụ oke n'ọrụ onye ọbụla bụ nwa Chineke ichekwa nwanna ya n'ime Kraịst. Ọ dịkwa njọ nke ukwuu mgbe anyị na-emeghị nke a, maka mmụọ nke anyị nwere bụ mmụọ nke ịhụnanya. Ma ọ bụrụ na ị nabatabeghị Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị, ị pụghị iketa oke na mmekọrịta nke ịhụnanya a. Ya mere, ọ bụrụ na ị chọrọ ịnabata ya ugbu a, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara m mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ka onye nwe anyị gaa n'ihu n'ịwụso na amara ya na ngọzi ya n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.